Ụmụnne m, imagination egbuola m egbuo, biko nụ n'udo. Unu ọsọ wụ naanị mmadụ nọ n'ụwa kele anyị nọ n'ime, na-adịbeghị aliens si another planet dakwute anyị ebele na yiri awụrụ mmadụ nọrọ n'etiti ndị wụ mmadụ. O nwere nnọọ ihe mmadụ ga-ahụ n'otu imagination emeela m arụ kemgbe m kwere hụ ihe na m chọrọ iji ọnụ ugbu ene. Ledele na nwa ọhụrụ ugbu ene, ihe nwa ọhụrụ, nwatakịrị aka mụrụ ọhụrụ, nurse bịara ịgba ya ọgwụ mbụ ya, ihe na-ewu mbụ ya ịnụ ụfụ. Ọ ya ka o werere ndọrọndọrọ dọlaga nwa anọ ntara n'ahụ, gbaa nwa ọhụrụ ahụ olu aka bee tọchide. Ụmụnne m sị m agadele na comment section n'ihi na needle ahụ ahụtara m ya na needle ahụ dị too much for a baby that size. Ngadele m na comment section, ụnụ ma na comment section wee ebe a na-aga ahụta ọtụtụ opinion, ọtụtụ echiche dị iche iche. Ụmụnne m, ya ka m gụrụte lewe na ihe mmadụ dị ndụ kọmentịrị. Ọ sị, a nice scream made me feel happy as he felt pain. Ụmụnne m, na ịtụgharị ịgbapịa ihe na nwata nwoke n kwuru ngana. Ọ sị akwa nwa bere mgbe nwa riri ụfụ, akwa o bere na o mere ya obiọma, na ọ kpara ya obiọma ịhụ na nwa filiri pain nwa ọhụrụ dị otu a. Unu lee anya, unu ga-ahụ ihe ndị mmadụ gwara ya. Ụfọdụ sọ psycho, ụfọdụ sọ dị sick, na o nwere mental. Medele na imagine na mmadụ dị otu a wụ nnọọ agbata obi ṅụ, gị mụọ nwa ọhụrụ, ikekwe gị sị ka ị gbapụ gaga zụtara nwa gị ihe. Ụdịrị mmadụ dị otu a na-derive joy na-akwa nwa ọhụrụ dị otu a, na o mere ya obiọma, na ọ kpara ya obiọma, scream nwa akpara ya obiọma, na nwa ahụ filiri pain. Ụdịrị mmadụ enweghị ebe n'ọnụ, gị were nnọọ neighbor gị dị like this, si ya biko lepụtara m nwa nọ ka ị gbapụ ga zụrụ ihe. Kwadele m ihe ga-awa ọnọdụ. Ọ bụrụgodu na nwa ọhụrụ ahụ higoro, ọ ga-achọ ka o tige n'ime ihe mgbu ka o wee dị happy, ka o derive joy, ka ọ hụ otu nwa ga-esi scream. Imagine mmadụ dị otu a ga-eso oke na ka ị kụsịrị ya nwa, ikekwe ka ị gbapụ ọsọ gaa ụlọ ọgwụ, ọ ikekwe biko ya ejidetụrụ nwa na ishigeri na kichin. O nwere ike sef bịa sị nke ya ekuru nwa, ya ekuru nwa ahụ na pụọ, ga-etige nwa ahụ n'ihe mgbu ka o wee nweta joy n'ime ndụ ya. Medelenụ na imagine na mmadụ dị otu a, obere nwa awa na orphan, for some reasons o nweta onwe n'aka this person dị otu a, to live with this person, enye ya nwa ka o rezie. Unu ma ihe nwa ga-agabiga n'aka onye dị otu a. Ụmụaka atagbuola onwe ha n'ahụhụ. A sịkwala ya hụ ndị ọcha, ha nọ ebe niile. Mmụọ ahụ nọ n'ime this young man ka ọ this young woman kwuru ụdịrị okwu a na public space, shamelessly, ya ekwu okwu dịka alien in human skin. Medele imagine ihe ga-awụ action ya. Ma mgbe mmadụ dịgidere happy na ihe ọ na-ahụ, akwa nwa akpara ya dị very happy. Ọ sị, nice scream, I felt happy as he felt pain. Na ya dị happy, he was happy as the little baby felt pain. Ụmụnne m, ọ na-anụkwa. Ụmụaka na-ana ekwu okwu atagbuola onwe ha n'ahụhụ. Were nwa gị mere handbag. Nwa gị ekwesịghị ịpụ n'akụkụ until gị jụọ ya onye mere gị ihe na ya agwaghị. Onye mere gị ihe a ya agwaghị. Career mothers eluzuola ụmụ ha ebe ọ dị ahụ. Not only career mothers, ọtụtụ ụfọdụ ụmụ nwaanyị ndị dị careless etila ụmụ ha na ihe mgbu, accumulated pain. Ụmụaka nwere ike nwee internal bleeding. In future, ebido suffer well, and they get trace nwe n'ihi na ihe a nwa ahụ rịaga taa, ọwụhụ that day ka ihe ahụ mere ya. You can imagine somebody nwere phone, subscribe to internet access,
legide nnọọ nwa ọhụrụ obere nwa helpless nwa ọhụrụ obere nwa agbara ọgwụ kekwe ihe awa ọgwụ mbụ ya ebe n'ihe mgbu ka adult nwere phone na adult onye maghịrị ihe already pụtara na public space na-asị akwa nwa ọhụrụ na ọ wee nice cream that it made him feel happy as the baby felt pain. Ihe m na-eji ahụ ihe mgbe ụfọdụ m wetara ọnụ ka unu were hụrụ echele na onye ọbụla wụṅụ, echele na onye ọbụla wụdịṅụ, echele na onye ọbụla wee relative. Gị hapụ onwe gị aka a total stranger enwe access to your babies, ụmụaka dị helpless. Gị na-eme ka inweta ohere ga-eme 1 or 2 gị subject nwa to ihe mgbu. Medele imagine this young man ekuru nwa ugbu a na obitasa ya obere nwa ka ọ wee woman because picture ya nọhụ there. Ya hụ needle somewhere. Ọ ga-eji needle adọgbu nwa na ebe ọ pọnchọrọ nwatakịrị ebe ọ pọnchọrọ. Ọ ga-eji needle dọga nwa ya nwa na-eti obiọma na-akpa ya, nwa na-eti obiọma na-akpa ya. Lewedele na ihe na ha nọ n'ime ụwa na ụdị na ha wụ mmadụ, our fellow human beings. You can imagine. Ọ ya pụtara mgbe ụfọdụ ị ga-ahụ some people in a particular level of agony. Don't even pity them. Ụfọdụ wụ karma. Enwe ụdịka agony mmadụ na-anọ n'ime ya. Ya wụrụ ihe a na-akpọ have a taste of what you have always dished to people. Enwe ọnọdụ ị ga-ahụ mmadụ ga-esi ya debara Chukwu na Chukwu mazuru. Gị mee nke ị ga-eme gị. Some of them ma that na ihe ha ga-awụ their wickedness. Some of them ma ha dị aware. Imagine onye kwuru ihe na ugbu a now. Ihekwe gị unu nọ na main road, moto eshi from nowhere pịajie ya ụkwụ abụọ, chee ya ụkwụ abụọ, rịa ya ụkwụ abụọ elu. Irute ebe ahụ as a human being gị kpọkpụrụ sịchai mana ihe awụ ihe ọ ga-awụ mee nwa ọhụrụ ya dị happy, dị very very happy. Enweghị ụdịka mmadụ na-anọ n'ụwa. I'm even thinking that we are not alone. Enwe ndị yi human skin nọ in our midst. Agma onye asef nwere ike ihe ọ na-eriwu nwa ọhụrụ. Ọ dị ka ọ bụghị mmadụ ya wụ na ọ ya reptile. Because ọ na-aga drop this type of comments. Na-ele anya na a ga-agụ ya. It takes somebody mentality she from another planet to drop this type of comments. Onye ọbụla kpachapụ anya kama ị ga-amụ nwa ngata ahụhụ because of ilerughị anya. Tige nwa na ihe mgbu because of ilerughị anya. Osuo ụmụaka sutere ha hole in the heart. Suwe ha sutere ha heart problem. Suo ụmụaka supụ ha ihe ha ga-anọ nwa ọhụrụ na-ebe ọ gị na ha gwangasịlekwa ihe mege ya akwa na akwa iti ya ara n'ọnụ ya emechi ọnụ o mekwụpụ ha ara ya ebewe. Mgbe ụfọdụ gị sọwa afọ a wee riri afọ. Ị maghị na nebọn ikirire nwatakịrị emene nwatakịrị ihe na ọhụbeghị mbụ ma ebe oshi ma ụwa kelọbatara ọhụrụ. Onye ọbụla kpachapụ anya. Chineke duwe ụmụaka. Amen.